Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Fraịde, izuụka nke atọ n'oge olileanya onye nzọpụta. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isi nke 56, malite n'usoro nke mbụ ruo na nke atọ, bidokwa n'usoro nke 6 ruo na nke 8. Lee, ọ bụ di nwenụ na-ekwu, kpebe ikpe ziri ezi, mebe ezi omume, maka nzọpụta m na-abịa n'oge na-adịghị anya. A ga-egosikwa mgbapụta m. Ngọzi dịrị onye ọbụla na-eme nke a, na-edobe iwu Sabat, na-anaghị emebi ya, na-ewepụ aka n'ime ihe ọjọọ ọbụla. Ka onye ọbịa ọbụla wepụtarala onwe ya ife Chineke gharakwa ikwu sị, n'ezie, osebụrụ ụwa ga-ekewapụ m n'ebe ndị nke ya nọ. Ka onye ọnọzi ọbụla gharakwa ikwu sị, lee, abụ m osisi kpọnwụrụ akpọnwụ. Ma ndị ọbịa wepụtara onwe ha ife Chineke, ịgara ya ozi, ịhụ aha ya n'anya, na ịbụ ndị odibo ya. Onye ọbụla na-edobe iwu Sabat, na-anaghị emebi ya, bịakwa kwudosie ike n'ọgbụgba ndụ m. Ndị a ka m ga-akpọgote n'elu ugwu m dị nsọ, mee ka ha nwee aṅụrị n'ụlọ ekpere m. A ga-anara àjà nsure ọkụ na onyinye ha niile ka n'ebe nchụàjà m, n'ihi na a ga-akpọ ụlọ m ụlọ ekpere maka mmadụ niile. Osebụrụ ụwa Chineke, onye na-akpọkọta ndị Izrel gbasachara na mba dị iche iche, kwuru sị, e nwekwara ndị ọzọ m ga-akpọkọta, na-agụnyeghị ndị ya kpọkọtara. Okwu nke Osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ, O Chineke, ka mba niile too gị. Ka Chineke gosi anyị obiọma ya ma gọzie anyị. Ka o mee ka ihu ya chakwasị anyị, n'ihi na oge ahụ ka ụwa ga-ekwupụta ụzọ gị niile. Mba niile ga-amatakwa ike nke nzọpụta gị. Azịza: O Chineke, ka mba niile too gị. Ka mba niile tinye mkpu ọṅụ ma kwa ekwe ukwe aṅụrị, n'ihi na ị na-ekpe ụwa ikpe ziri ezi, iji ikpe nkwụmọtọ na-ekpe ndị mmadụ ikpe. Ị na-achị mba niile dị n'ụwa. Azịza: O Chineke, ka mba niile too gị. Ala amịtala mkpụrụ ya. Osebụrụ ụwa Chineke anyị agọziela anyị. Ka Chineke gọzie anyị. Ka a tụọrọ ya egwu ruo na ngwụcha ụwa niile. Azịza: O Chineke, ka mba niile too gị. Mbeku. Aleluya, aleluya. Lee, eze ga-abịa, onye kere ụwa. Ọ ga-eme ka anyị nwere onwe anyị. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Jọn dere, isi nke 5, malite n'usoro nke 33 ruo na nke 36. Jesu gwara ndị Juu sị, unu zigara Jọn ndị ozi, o wee gbara eziokwu ahụ akaebe. Ọ bụghị na akaebe ahụ a na-agbara m site n'aka mmadụ, kama ana m agwa unu ihe ndị a ka e wee gbapụta unu. Jọn dị ka mkpanaka nke a mụnyere n'enwu, na-amụkekwa. Unu chọkwara ịṅụrị ọṅụ n'ihe ya nwantakịrị oge, ma akaebe nke m nwere karịrị nke Jọn gbara, n'ihi na ọrụ niile m na-arụ bụ ọrụ Nna m nyere m ka m rụọ, bụ ihe m na-agbara akaebe, na-egosikwa na Nna m zitere m.
ozi ọma nke osebụrụ ụwa. Otito dịrị gị Kristi.